ọma na-ege anyị ntị, ọ kụọla elekere 7 na Bliss TV. Gere ụfọdụ akụkọ n'ihe mere n'izuụka gara aga. Abụ m Maazị Okonkwo Chukwuemere. Ana m ewetara gị akụkọ ụwa n'uju. Ihe anyị ji mere isi akụkọ. Gọọmenti nke na-ahụ maka ahụike etiela mkpu n'oke ọnụ kwuo sị ka onye ọbụla jisie ike ma chetakwa ị na-eme ihe kwesịrị ekwesị iji gbochie nnukwu ọrịa nke dakwasịrị anyị nke ndị bekee kpọrọ coronavirus. Onye isi Ministry of State for Education nke a na-akpọ Emeka Uwajuba enyela iwu ka ụmụ akwụkwọ ndị nke na-elele ule nke ndị bekee kpọrọ WAEC ka ha bido akwụkwọ iji kwado maka ule ha. Geruzie akụkọ anyị n'uju. Gọọmenti nke na-ahụ maka ahụike etiela mkpu n'oke ọnụ kwuo sị ka onye ọbụla jisie ike ma chetakwa ị na-eme ihe kwesịrị ekwesị iji gbochie nnukwu ọrịa nke dakwasịrị anyị nke ndị bekee kpọrọ coronavirus. Ọ gara n'iru kwuo sị na achọtabeghị ọgwụ nke a ga-eji gwọọ ọrịa nke a. O wee sị ka anyị chetakwa were mmiri na-agba agba na ncha na-akwa aka anyị mgbe niile, ma werekwa nke ndị bekee kpọrọ nose mask gbochie imi anyị na ọnụ anyị mgbe ọbụla anyị chọrọ ịpụ apụ. O kwukwa sị ka anyị were nke ndị bekee kpọrọ hand sanitizer na-ete n'aka anyị mgbe niile. Onye isi Ministry of State for Education nke a na-akpọ Emeka Uwajuba enyela iwu ka ụmụ akwụkwọ ndị nke na-elele ule nke ndị bekee kpọrọ WAEC ka ha bido akwụkwọ iji kwado maka ule ha. Ọ gara n'iru kwuo sị na ewepụtago usoro a ga-esi lelee nyabụ ule. O kwuru sị na steeti niile dị iche iche ga-eso usoro ewepụta a ga-eji lelee nyabụ ule. O kwuru sị na ụlọ akwụkwọ niile ga-ebusekwa mmiri na-agba agba na ncha wee na-akwa aka ha mgbe niile. Ndị Bliss TV sikwa ka m gwa unu niile Happy New Month ma chetakwa ka unu na-eme ihe kwesịrị ekwesị iji gbochie ọrịa. Ọ gwụkwara aka ụra m n'ọnụ, ọ ma akwa awụ arụ mara onwe ya. Chetakwa ọkọ akụkọ bụkwa Maazị Okonkwo Chukwuemere. Ka ọ dị mgbe ọzọ, daalụ.